ịkpọ ọtụtụ ụmụ nwoke aka n'ọnụ n'ala Igbo ugbu a ha sị gị etu ndị nna nna anyị ha si bie ndụ n'ụzọ omenala n'ụzọ ziri ezi. Ha bụ ndị lụrụ nwunye karịrị otu, ha lụrụ nwunye abụọ, lụọ nwunye atọ, lụọ nwunye ise. Ihe a bụ omenala anyị, otu a ka ndị Igbo si eme iji gosi na ịbụ nwoke tozuru etozu. Mana ofu nwa gị ahụ iji shiri ike mụọ nnọọ oyibo ka iji na-asụ ji ọnụ ebe o chebutekwu mgbe na ịbala ya junior. Ọ bụzi anyị hụzie ya ka akpọwazie ya senior. Ị na-anwakwa oru ala n'okwu nnọọ ka alụọ nwunye abụọ ngụ na-afụlie gị ịzazi igirigo ebe a nke a na-ahụ unu nnọọ. Mana unu echezọ ihe bụ isi omenala bụ asụsụ. Agbanweghị aka n'ọnụ nnọọ enweghị ihe dị ka mkpụrụ ụdị Igbo ga-esi ya nọ na-apụta. So ihe ga na-apụta ya nọ na-abụrụ so oyibo ị na-eme omenala otu ndị nna nna anyị hazi. Ị mana ndị nna nna unu sụrụ asụsụ ha sụta ya ọfụma. So ka ị ga-echeta bụ na ha lụrụ nwunye abụọ, ha lụrụ nwunye ise. Mba, ka ebunye gị nwunye puku agụrụ ga-ahịa gị ọnụ. Ị na-anwụ omume unu na-akpasu m iwe. Gafe pụtara dị n'ezi ụmụ amadi na-echu unu.